Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ụkwa ruo oge ọda. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ugbu a ka o foro Chude n'anya na ọchịchị ekweghịsị mara nke bụ atụrụ na nke bụ ewu. O wee kwuo n'obi ya sị na ebe ya mụtara ụzọ esi eje na-alọtakwa, na ihe ji ọgụ di na nwunye bụ arịtụrụ n'elu nkwụ. Ezumike ọzọ ruwe eru, ọsọ Maazị Onwuka ya pụọ ogwu n'ahụ. Ọ fọrọ izu ụka 4 ka ha mechie akwụkwọ. Ule ha na-eru nso, mkpọtụ adịghịkwa ka o si adị ma ha lọta ọhụrụ, maka na ule akwụkwọ bụ nwa. Onye kuru nke ya n'ụkwụ, ụlọ agaghị atụ ya. Onye kuru nwa ya n'ụkwụ na-arahụ ụra, nke ya daa, n'ihi na okokporo na-esi ite na-arị nkwụ. Ọ daghị n'elu nkwụ, ihe o sinyere n'ite ere ọkụ. Nwata akwụkwọ ọbụla na-agba mbọ ka ọ ga-abụ ọ daa. Ndị hụrụ ya asị na ọ chụrụ àjà ma ikpe mara ndị mmụọ. Ụfọdụ n'ime ha na-eburu akwụkwọ ha bamie n'ime ọhịa ebe mmadụ agaghị akpasa ha anya ịgụ akwụkwọ. Ma imerime n'ime ha ruo ebe ahụ, ha bido kọwaa akụkọ, hapụ ihe ha bịara ego. Ma ha amaghị na nnụnụ si n'ala ferie bere na mkpu n'ala ka ọ nọrịrị. Chude gụchara akwụkwọ bata ka ya bịa zuo ike. O bupụtara igbe ya, kwagasịwa ihe dị na ya. Ọ hụrụ ebe ego o rifọrọ dị. O bido jiri uche ya gbakọwa ihe ọ ga-eji ego ahụ mee. Nke mbụ, ọ laruo Enugu, o were ego na ya beta akwa ọcha, kwa ọgọdọ ụkwụ ogologo. Ọ ga-eti uwe ahụ mgbe ọ ga-eje na be Ngozi ha. Ọ ga-eme nke a, mee nke a, mee nke a. Ụla erubeghị ma a na-akpa aka ji, a na-atụ anya ụmụ alọ. Mgbe ọ kwụsịrị ihe a, ọ pụwa ezi ka ọ na-azọbata ụkwụ ya. Ihe unere alachara alacha mere ya ọ kụọ ukwu n'ala. Akwa niile o bere na mkpu niile o tiri abụghị ihe eji ọnụ akọ. Ma n'ime akwa niile o bere, ọ dịghị otu onye gbapụtara ịbịa nyere ya aka. Gbanịa na-esonyere m ka ịchọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ụkwa ruo oge ọda. Ndewo, ka o mesịa.